okoro buru hanga papa ahụ be m ga guru ndire ego na aka gị ire gwani ose ọrụ mgbe ije ego ọrụ mgbe na-emeke papa ego ikuku gba ahụ mele m ya n'aka gị mbụ eludi mkpọkọrọ karịa ihe eludi ụka na-enwedo protein ị na-eghe ha ọ na-ekwufere eri kedu ka ụka mgbe ị bara ma mgbe aka m gwere mana akwa ka mgbe m bara mọgọ taa ka ị na-ahụ be m na-aga ezigbo ego kwanne ekele dịrị Chineke na alisi ịhụghala ya na ndụ ịhụ dị ya n'ọnwụ ịhụrụ ya na ndụ alisi nna gị agaghala ego gụrụ onwe gị ele ihe dị mma na ị ga-esoro m ugbu a kelewe Chineke si Chineke obi n'igwe nke atọ onye meresa akara aka m furu efu na-etitere m etite akara aka m tụmere ka mgbe esisi ele ndị nachala m akara aka ke akwọpụrụ m ya n'aka ka ndị mmadụ asara m ahụ sapụ ya ka abụpụrụ ya n'asụ ka nna m ọnwụrụ nwụpụ m akara aka n'ime m na-ebigharị aka ka ndị mmadụ kwere m n'aka kwere m akara aka m si eletu ihe akara aka m si gbala m ọsọ Chineke m amara ote m chọta akara aka m n'ime ponishi bịa nga nọ na-akọ eri makwa otu iri ugbu a na ị kwesịrị iteta ụlọ ote gị ga na-enyo nọ na-ebe akwa Chineke nna ele ihe o jiri ka ego ote makwa otu iri ugbu a na ndụ gị agwụla ndị eluigwe niile agbakọọla were ihe a na-akpọ golden pen a na-eji ede aha ndị mmadụ n'akwụkwọ kendụ were golden pen ha gbakọrala jikọrọ ya otu esi ogo bọs stọp n'isi kpom itokwuna ihe ọbụla ịgbatị ahụrụ ugbu a si adịrị ọwụ n'ala ilu ka ị ga-anọzi agbatị ka ịbịa nga nọ na agwa m ụka dakwa ogwe rie shi gafukwe ịmakwa ego ole m kpatara mgbe a mụrụ gị n'ụlọ ọgwụ ego niile amụgụ n'ụlọ ọgwụ ote ndị nọọsụ ndị dọkịta ha niile ha agbagịrị deti ha tụle onye bupụtara ukwu arụsị ike ha na-esi nne gị ayọ nne gị ya na-adakwana nwacha elu ha gote nọọsụ atụjọ m gị onye ukwu atụjọ onye nta atụjọ ote ka m gbarikọrọ ala kpawa ego ejiri bupụta ozu gị n'ụlọ ọgwụ ka ị ga-abịa gbata nke ị ga-asị ma awa ka mgbe ị gbara mụmụ ị na-ekwukwa ụka gbakọrọkwa ka eke papa cheka agba gị chema agbago ka ị na-ahụ mgbe mbụ papa ihu na-eme gị lee otu dị na ịchọpụtara aka gị mgbe 40 years papa na-ere gị ladis yara ka mgbufe asụ papa ị kwesịrị isekpu ala Chineke gị elu rụọ Chineke obili igwe kere gị gbasara ndụ gị eme gị na fere ka mgba gị ya ụsọ otu ihe nnu ladis na-ajụ Chineke why I'm regretting why you want la papa I regret why you want nam papa we uri branam ibala m uru uwe ji na ka mgbago dị gị na federal government ọ mama ka gị federal government amaka na ihe na-eme anapụ ndị mmadụ ihe ha n'ike anapụ ndị mmadụ by force ọkwa so wu offense ime by force ka mgba gị isi Chineke sole mkpọm n'isi lenotede ro ka mgba gị na mụ na mama anyị bukola meeting ụtacha agba gị mkpe n'isi gị nwụgharala gbọm atụpụ ihe yi na-awụ efe mkpe ka nna agbakwa gị agbala gị akpe next ya bụrụ gị na fum n'ime mọcharị duba gị n'ime ala gị nwụọ ka gị aga ebe ebechara ka mgbagodi gị ndị enyi m na ọchọ na abịa ọfịa achọgbole gị n'ime ọdụmọdụ mkpọrọ ha bịa mite lele ụtọ dị mpam kpọrọ mpa ya mpam bịa mite gị ihe ga-enye ha advice ọtọchi ezu ochi ọtọchi atụghachi anapụ ihe ndị mmadụ ike papa you are a disgrace to this family nna arọ Chineke biko ya kpọta m na family dubu ọgaranya mee ihe ga-eme papa ya ga-akpọta m na family woshi na ntụtụ aka nọ n'ime ya wụgo papa iwe disgraced isi wu police lele police mụ na gị na-arụga leta ya le bamboo stick eji akras ga ihe checkpoint ka ndị police na-anụ on three checkpoint ịhụ na nga alụ like this mbụ papa you are a disgrace papa ya gosi ihe gosi mpa m ala ewere auto duba gị n'ime ala ka mara ihe mere anụ ebe ifere bụ ọnụ amụrụ na mosito ngụ ele ebe ọ bụrụ gị ele ya uru ibra na this family ele ga amụrụ gị atụtụ ịma nna gị ma nne gị ebe fọrara m ọnụ ekwekwara m regret ihe iji mụmụ ekwekwara m regret ihe iji mụmụ nne m ọrụ ha kwurisago oyi nonsense ọfịa make iji mmiri dị saa ọhịa ka m na-agwa ka m gwa gị asị eziokwu na afọ ụfụ n'ote ọhịa emege gị na ọfụ mara gị ụfụ na-ehi gị ihe kara ahụ ọ bụ ka ị sara ahụ ote ọwụ na ọzọ ka m sara ahụ
Otu itara ma ahụ. Gịnị na amụrụ gị gwa m ka ọ dị otu. Egbuo m gị taa. Maka Chineke egbuola m gị taa. Egbuola m gị taa. Chineke ama anya gwa m ka ọ dị. Mmeke egburu ka ọ dị ndị nwụọ na taa. Mama egburu gị taa. Mama onye osi. Mmeke egburu ka ọ dị. Miwe onye osi aka ntụtụ. Dị na nne gị ga-agba ntị m. Agbaala m mkpọ ọnụ taa. Agbaala m mkpe gị na nne gị. Mama, get to go. Biko. Mama. Onye na bụ buchu ma ya. Achọtara m ka inyere m aka. Ọ maka ka ịkọwatara m ihe gbasara Ngozi Okonji Iweala. Ngozi Okonji Iweala. Ojida. Asa ide ihe gbasara ya. Composition. Ka awụ nsogbu. Okonji Iweala Ngozi ka elu ama nga. Nke umene nne ya nọ na akpọbere egbe. Onye nwaanyị na klaasị lekwe nga m na-anọ n'oche. Lekwe nga ọ na-anọ. Nnede ya na-enyo m. Ngozi. Tọgbe m ọmadụ. Ka m na-edere ya meche ndeche ke m deki. Ma igbo odo mmiri ma ịga n'iyi taa ka na-anyị ka adaka ya ọnụ. Mama, so ihe chọrọ ịkọwatara m na ọgwụ nwa na-akụziri ya ihe na school. Ka m na-edere ihe sometimes sef enye ihe nwoke m narị akwụkwọ ya ndedededede shazụlọ bịa were ya ka m na-edere ya ihe ụdịsị kụzie m de ya nwekwanụ 100. Mama, Ngozi Okonji so ihe ọwụ classmate gị. Ihe ọwụ enyi m echigbotere enyi m nwaanyị. Ọ bụrụ na ọgwụ nwa na-akụziri ya ihe mgbe m nọ na school na esi na ọwụ classmate gị. Mama, ịgwa gị eziokwu ihere ga-emere m. Ngwakwago ịma nwaanyị anyị na-ekwu okwu ya na she is one of the most recognized women in this country. Gị bịa nga na na-agbaga m n'ọnwụ nwa klaasị gị lekwa na ọbụ ishiri proud na-agba m n'ọnwụ nwa klaasị gị. Onye anyị na-ekwu okwu ya na ele ebe ị nọ mgbe ọ nọ na ọ na-eme ekige ego na-eme eke ya aha gafukwe gbakọrọkwa ka arịrị ihe otu ọ dị rụrụ ọcha kọsụsụ dị Singapore ọsịsọ. Mama, biko gaa nnọọ gaa sekpuru ikpere n'ala chilie aka gị elu yọọ Chineke nna gị sị ya ka ebe ọ bụla m si mejọọ gị na ya biko ya gbaghara gị. Ịma ihe na-enwe m iwu na anọ m na-achị nnọọ n'ebe m ga-alọta ụwa nọ n'obi ọgaranya gị ifere nnọọ from n'obi ya ma bịa mụọ m kpọbata m ebe a nnọọ ma abata chekwana na ọ nọ obi ọgaranya ka dị ngụma ha na ọnwa onye nabatara gị under his roof. Onye ọbụla ga-ahụ gị onye ọbụla hụrụ gị ga-amasị iwu ihe a ya nabatatụkwa gị. Ị chọrọ ịmakpụrụ n'ime afọ Okonji Iweala ka ọ mụọ gị. Okonji Iweala dị isi okpuru ya ọ ga-eji agba gị nkịtị gị makpụrụ n'afọ ya ọya eme gị evacuate amụọ ji erie. Ị chọrọ ịgba fes na skuul ọ nga mmadụ na-eche awọ mmadụ. Amagala fes gbaga fes mee mistake gị mee mistake m mere n'ụwa ebe m na okpu a pozishọn am na pozishọn ị ga-anọ ma imekwanụ mistake ahụ m mere gị nweta onwe gị na pozishọn Okonji Iweala. Berekwa ebere agwala gị mbụ gbakwa gị aka abụọ werekwa ndụ m mụrụ akọ gị ịmasị mere mistake hụ tọrọzie n'ụlọ ike agwụ m ndị frustrate onye m ji daga gị dakwa n'aka onye m ga-ada daga n'aka karọt nkịtị ndị ugwuru esi na efote ya dị okwenụ m ka onion. Let's go. Akụkọ jakọrọ n'ime mbụ Chineke mewo ya n'ime na akụkọ jakọrọ n'ime mbụ Chineke mewo ya ọma. Ọnụ niile kpọrọ ụmụ nwaanyị aga bịa nụlezie na mbụ m nne nwa o.
Banyak seneng ke papida. Ada napa ga? Nam di wa. Diwa. Na gari kwa ka ala na ha etugu. Mam sum na ga agwori ga ihe. Oh. Enwe nke na-etu dai. Asị ga na nke bigibi ma ụlọ obi ekwe. Ga ebe ahụ gaga tu anyị. Ị na-ahụ anyị. Ya bụ ebe a na-ere ụmụ ihe ndị a. Ihe na-aṅụ aṅụ. Maka na-ata na aka na-elu elu. Itu anyị na-ere nga place. Tuge. Mkpọsịma ndị polisi o melu na arrest. No. We are beyond the human comprehension. Wouldn't we? We won't. Hey, what can talk at na chi? What takri hotel ki bigrano. Uma jotano. Oh, anwa. Anwa no trata. In fact, oto no gba. Oni dirika egbori na ma 7. 7 pieces of namasis. Egbole ye hotel ni ha niile ya ara mmiri ara kolotara niile no ni ara fat ara abobaro bi eru meje. Ihe niile ra gbade na amoge toku. Onye anwa trata nna m di onye ro ya ye. Ngram. Ebe oje gbole oje mana ko le gadana okay nunga le pedala anya Timothy ti ahụ ada ihe tiri gbawa nọ si eru aka ịnọ nga mana ọgụdị eru ka aka kịta ụmụazị atawụla obi ya ma ehe ya ma mpata okwe nna m tawon papa ego n'uri gị ihe n'uri gị okwa ego avụrụ ọnụ igwekwa gị eziokwu ihe ego avụrụ ọnụ ihe mmegugbu na ị na-anara ndị mmadụ ego ha n'ike mgbe ha ga-abịa ha ga-abịa osugbu unu abụọ mụ na mọmị agbafu Don't be too sure. Kworo onwe gị. Eji m ọnụ nta m kworo onwe m. Fan numulo. Awo onye anụ ya arịọ. Onye anụ ya arịọ wasu. Onye sairie, ya rie, isairie, girie, onye sairie, ya rie, o sairie, ya rie, onye sairi, ya rie. Nne. Nne. How far? You gone? Ayi, o te bulai tumrego. Ke tabe ki misrai. I lost all ago. Otun toss. Oh, I'm a one now that. No, the one minimum at your galley. I got a losing in a Gaga. I got it. I told so. Hey! Every animal. If an animal. No, if an animal. Hey! Abrola me ekwebu. Ye branam. Abora mbufo. O te branam and te ka ge sha popo gna. Ilegam. O wa na bro. Aga bogom. Ala de shi nka. Imani you only na eme no wa. Ikwesire. You with a family gi. They we as your first priority.
ọnwụ gị weta nwe m nke m gị na-azọ ihe niile imekwa ka nwoke nwere obi umeala nwoke wee family man agwa ngị sawụ m family man ele family asị etume m na family bụ ele nga ga-etute m family m ga-eji awụ my first property ele ote family m ga-eji awụ my first property priority ọ otu ihe ahụ papa bijie family bụrụzie my first property m nwụrụ property onye ma nwụrụ property onye ụnụ hụ na na ụdararị ma mmụta nwa na-apịwa ọnụ ụkọta ihe niile ebo m ya n'isi ọtịrị ma nwụọ ego m nyere gị maka chụkwasị ego ama na-eji gị ịlụza ntọ ya mana-eje ya wawu mpachi ị ga-esi nga bụ klala ego gị na nwa gị nwoke je bịa nga nye m 1050 naira m ji esi otu ite pọt ofe eme unu si nga alọ unu buo nta buo igbo buo ọkụkọ ara agịcha nwa pepe sup unu ata eru gị bịa nga sibi jide ego nwoke ti were ego tibe mma ị ga ka wepụta ego ti m n'aka m ga m si ofe onye ara yi akwa otu aghala onye nwunye m ele ahụ ya jeleti onye aghala ebuole pepe sup m rụrụ aka mgbe echi ọ nọtụkwa gị na mkpụrụ obi ọ dị apụ gị apụ ọkụkọ m riri ihe ọbụla m riri ya na-afụgozi n'ahụ ọwụ maazị ibe gị na-aga nga nna ha ndị ọgọ ha wepụta ego te nye ọgọ ha nwoke si ahụ ọrịa mma kego mgbe ọla gị ime anya ote ka oke mere baptizim na fraịde ya na-akwụgwọ na ya na-etikwu wewewewewewewe nkụta ọrịa anya bịa were ego m ahụgọ maka chukwu na-eke akpasikwule m iwe o maka na m mere bred tiri gị 50 naira n'elu 1000 ka ijiri hụ ike fụke bred abara mmiri kpọrọ nkụ bịa ntinyere gị ova mmege kakwa gwa family ọnụ aga m achịrị mmege kpọọ oku tie ova na Abuja chịtara m battalion of police mbata family ọnụ ote agwụla ha nne gị ka m ga-ebu ụzọ ka ọ bụ ele nwunye gị nwaanyị nke na ala dodi a ga-ebu ụzọ ote were kwe hụrụ ebe nka na mbụ n'aka mrahụ ihe na-ekwo ote ya ada koyi mjizi polisi chekọrọ ndị ọzọ m ga-achịkọrọ nonsens ị kwesịrị ịṅa ma kpọrọ m ova kisi ga-akpọ ova a ma kpọrọ gị ova kpọọ ya anụ ọjọọ eri mana gị bụrụ lekwa ọchị m na-achị ihe ekwe ọchị m na-achị mgbe m ga-eme haris ihe na-agụgụ n'ihe na igide enweta ihe na-agụgụ n'ehihie na ama m ọgụ magwụle gị ihe awọ tinesi abịa ịtọla m uzi akwa n'olu mebi ka iri ige m n'ime romansị ihe m wụwa awụ body of government aga m etiri gị ova n'isi o Chinam tikaria. Me wura budi akubu ogi machi. Over. Officer. Over.